Ndewo ndị ọma na-ege ntị, onye na-anụ onye bụ Maazị Nnadozie Ikemefuna. Asị m ka onye chiri ya zere. Cheta na ozi a na-abịaru n'obi nwanne m Igbo News. Ga-ege ntị n'okwu bụwara anyị isiokwu tata. COVID-19 vaccine ọ bụ naanị na mba Afrịka ka ọ ka njọ? Tata anyị ga-enebere anya n'okwu a banyere COVID-19 vaccine. Onye isi na-ahụ maka otu na-elekọta maka ọgwụ na nri ya NAFDAC n'aha bekee bụ Prọfesọ Majisola Adeyeye apụtala wee kagbuo ozi na-agagharị n'igwe nzirịta ozi ya soshal midia banyere na ezilatala vaccine maka COVID-19 n'ala anyị Naịjirịa na-amalite kesawala ya. O kwuru sị na ihe dị otu ahụ abụghị eziokwu maka na o nwebeghị nke ha nwa na onwe ha kwadoro maọbụ binye aka na ya. Taa ihe ahụ chetara m banyere ihe na-ezisa ozi na igwe soshal midia nke gosipụtara n'elu ebe a na-akọwa na ọ bụ naanị na mba Afrịka ka a ga-ekesa ya, na agaghị ekesa ya na mba Amerịka, Europe na Canada. Wee na-ajụ gịnị kpatara nke a? Ọ pụtara na COVID-19 bụ naanị na mba Afrịka ka ọ ka njọ, ka ọ bụ ọ pụtara na o nwere COVID-19 dị iche na nke na-eme na mba Amerịka? Ihe bụ ajụjụ anyị na-ajụ. Ọ pụtakwazịrị na ndị mba Afrịka dị nwatakịrị n'ebe mba Amerịka nọ, mba Europe nakwazi mba Canada, kpatara e ga-eji wee kewepụta vaccine nke bụ naanị nke ndị Amerịka, nke ndị Canada na nke ndị Europe, wee kepụta nke ọ ga-abụ e ga-eke naanị na mba Afrịka. Ndị Igbo cheta, e na-eji ehihie achọ ewu ojii tupu chi ejie. Onye ụkọchukwu bụ Chris Oyakhilome ekwuola banyere ihe a mgbe o kwuru na enwere nkata na-aga na nzuzo ka a ga-esi memina ndị mba Afrịka. O nwere okwu na-agagharị nke nwa amadi onye isi ọcha kwuru na a ga-egbu mmadụ dịka ọnụọgụ ijeri 3 na 3 bilion ọkachasị na mba Afrịka. Ajụjụ anyị wee ka na-ajụ, ọ pụtara na o nwere ike ọ bụrụ COVID-19 vaccine a na-akwado izidata na mba Afrịka bụ usoro ha ga-eji wee gbuo ọnụọgụgụ ahụ n'Afrịka? O chetakwazịrị m okwu Maazị Nnamdi Kanu na-ekwu na ndị isi ojii anaghị eche echiche n'ebe ọ dị ukwuu. Chetani, n'obi nwanne m Igbo News anyị na-ewetara unu ozi a na-ajụkwa gị, ị nwere okwu ị nwere ike ikwu banyere ọnọdụ a? Ị nwere ike kwuo ya n'ebe na-egosipụta echiche obi ya, maka na agwọ otu onye hụrụ aghaghị ibu ike. Ndị be anyị ndewo, ka emesịa.